were bụrụ ya ndị ama na-ekiri oge aṅụrị m na-anabata unu n'ihe omume nketa bụ oge aṅụrị ịma na otu oge aṅụrị wu ihe gbasara oge aṅụrị bụkwa n'oge a na-eji emetụ unu mma nnọọ na-eme ka mkpụrụ obi unu na-adị sarị ka obi na-adị unu ụtọ mana n'ezie n'isiokwu njibịa na nketa a nke agbara ọkpụrụkpụ nnọọ ọ bụ mkpụrụ okwu kwesịrị nnọọ ka onye ọbụla were gbalịa nnọọ mụrụ ihe n'ebe ọ nọ ọ bụrụ nnọọ ịga nnọọ ga-eweta bairo na akwụkwọ gaa na-edeti ya edeti ọ bụkwa na iji chi gị nnọọ ga-ewere chi gị nnọọ na-edeti ya na mkpokọrọ isi gị nnọọ ọ ga-abara gị uru n'ihi na ihe gbasaziri nwoke na nwaanyị mmerekọta enyi dị iche iche nnọọ ndị nka nsogbu ya akara were mee gịnị were ka nkụ mana m ga-akpọ isiokwu afa mana tutu na-akpọ isiokwu afa biko echefula nọ n'ịga na soshal midia anyị nọ na Facebook anyị na Isimbido TV ga-soro anyị ebe ahụ wee bụ na Instagram @Isimbido TV ma Twitter anyị ga-anọkwa ya @Isimbido TV anyị nwekwara webụsaịtị ya bụ www.isimbido.tv ebe a ndị a nnọọ ka ga-esoro anyị echefula ma YouTube anyị ga-anọkwa ebe ahụ kpọmkwem ya were bụrụ ya Isimbido TV ebe a ndị a bụ ebe ndị ga-anọ nnọọ soro anyị were bụrụ ihe ntụnye ọnụ nnọọ ị nwere ma ọ ga-abụ ihe nzibata ozi ma ọ ga-abụ ihe nkwanye ebe ndị a ka ga-esoro anyị bụkwanụ mụ onwe m kpọmkwem na ị ga-esoro mụ onwe m na Instagram @officialGeraldine_icon ebe a nọ ka ị ga-esoro mụ onwe m kpọmkwem na echefula na aga bụkwa nwa dunu Geraldine Amako onye unu na-eti icon girl dịka m si kwuo ya nnọọ na isiokwu anyị nke taa dịka m wee gbuo unu nnọọ ọ bụ ihe gbara ọkpụrụkpụ n'ihi na ihe bụ ihe gbasara nke a na-akpọ mmerekọta dị n'etiti nwoke na nwaanyị nwoke na nwoke ya bụ ihe gbasara enyi na enyi ọlụlụ dị na nwunye ya bụ ịtụkọtazie ya ọnụ fọta n'okwu oyibo were buzie nke ahụ ndị oyibo na-akpọ relationship affairs nke mbụ ejila esi asị ebido ejila gịnị isi asị ebido n'ihi na even ị gaa n'akwụkwọ nsọ nnọọ isi asị ọ na-emebi ihe na-eri iche iche ị ga-eme nnọọ ka ihe ọ bụla ikwu gbasara gị ka ọ bụrụ otu ahụ ka o si were n'ọrụ n'ịma na ndị Igbo were sị na onweghị ihe a na-ezu ezu n'okpuru anyanwụ ya bụ mgbe ahụ ị ga-abịa nnọọ na-asị asị ka gị na nwoke a ma ọ ga-abụ nwaanyị a were mekọzie ka nwekwa gị one day kpọkọta ga-agbarịrị so iji nnọọ mee ka ị hapụ ịkwa mmakwara na mgbe n'ihu ị ga-agbalị nnọọ ka ị hapụ ị na-eji isi asị were mee gịnị were bido ya were eziokwu n'ihi na mgbe ahụ iji eziokwu were bido onye fụrụ gị n'anya fụrụ gị n'anya onye na-afụ gị n'anya ọ fụ gị n'anya mana ịbịa were ezie nke esi asị ya dịka nke ha na-akpọ fake life ịbịa were nnọọ were bịa ebido na mgbe n'ihu m na-adịkwa aka na ntị mmakwara ga-adịkwa n'ime ya so ọ bụrụ na ị chọrọ nke a biko ị ga-agbalị nnọọ ka ị were eziokwu were malite so na isiokwu nnọọ anyị ga-ejikwa bụkwa ihe gbasakwara ịtụpụ ihe n'azụ otu unu ga-esi nnọọ na-eme ka ihe gbasara ọganiru dịrị n'etiti nwoke na nwaanyị ma ọ ga-abụ nke ha na-akpọ relationship n'okwu oyibo ka ọ na-aga n'iru ka hapụ n'inweta ọgba aghara ma ọ ga-abụ mgbaasị na mgbe n'ihu dịka m na-akpọrọ nke mbụ ya bụ gịnị ejila gịnị esi asị ebido ya nke igwe ugbu a bụzi gịnị biko mmarịkwa nke arụsị ike m ga-akpọkwa ya n'okwu oyibo ma oge ya ruo ejila nnọọ si ka ndị ọsụrụ nnọọ were mezie nke a accept site na nke a bụ na m na-emere ya ebere ekwe nnọọ ịnabata ihe gbasara nwoke na nwaanyị nke a site na nke ha na-akpọ gịnị na ị na-emere mmadụ gịnị ebere n'ịkọwa ya o were bụrụ ya ị ga-afụ mmadụ nnọọ ya werezie sizie ọ gwara nlek kpara nwatakịrị nwaanyị ahụ mana mụ na ya bụ anyị anọọla n'ọtụkwa nnọọ nke ọkụ ị na-afụ ya obi esighị ike ebe a so nke ịtọ ugbu a na-adịkwa mkpa ekwerekọta nnọọ ịnabata nke a n'ihi gịnị gewa ntị gị o n'ihi si na onye ọbụla na-achụzi gị baba na-enu gị enu ya bụ nke ahụ ndị oyibo na-akpọ gịnị frustration ekwela nke a eji m agawa gbagotekwala elu onye nke a enyi m nwaanyị ahụ kwa ụlọọla nke ya o onye ọbụla bizire m kịta ma ekwerezie ya dị mba biko sọkara gị mma nnọọ na ị nọrọ nnọọ nọgide bịa bazie n'alụmalụ di na nwunye ma nọtee aka karịsịa na ị ga-alụ kịta ozugbo na alụ kịta
obi wee koro gị gịnị koro gị n'elu ị ga-eriwa nri nnọọ ị ga-eriwa nri ṅụọ mmiri ka otikpo ya bụrụzie sọsọ obi ịla n'iyi ekwela nnọọ ka m gwa gị onye ọwụla nwere akara aka nke ya. O nwere ndị emela na ha ga-alụ ọsịsọ, o nwere ndị emela sị na ha ga-alụ ihe dịka otu a. So emela nnọọ na-ekwe na onye ọbụla na-akwanye gị ị ga-afụ onye ebe nne na nna sometimes ọ bụ ndị nne na nna na-ebutekwe ndị nke a nke tọrọ alụgodi gị nwere elubekwaghị di. Biko ndị nne na nna biko ihe ga na-eme mbụ na-etinye ọ bụ unu nwoke ọ bụ unu nwaanyị nọ ị na-etinye onye dị otu ahụ gịnị n'ekpere. Echefula na isiokwu anyị kpọrọ ọnụ bụkwa ntụpị ya azụ nnọọ otu a ga-esi nnọọ na-eme ihe gbasara nwoke na nwaanyị na-eguzosi ike kachasị n'etiti alụmalụ di na nwunye. Anyị ga-anọkwa na anya tụpịla unu azụ dị iche iche. So azụ ọzọ ugbu a m na-aga ịtụpụ unu ugbu a ya bụ nke ahụ m ji n'aka ugbu a bụzi biko m na-arịọsị agala ịlụ onye n'ihi na onye nke adịgo redi onye nke adịgo njikere ka ị gaa jere n'ihi na ọtụtụ ndị keta ndị a bụ ndị ụmụ okoro na ụmụ agbọghọbịa ha na-alụzi onye afụrụ n'anya. Ọtụtụ n'ime ha na-alụzi onye afụrụ n'anya ha na-alụ onye na-ekwekọrọ onye na-adịgo njikere. Ụmụ nwaanyị onye nke adịgo njikere achọrọ eme ma njọsọ nọ ji alụwa. So ịdazigbo abịale ya ị ga-afụ na onwe gị ihe nke ahụ ndị Igbo na-akpọ backup nọ n'ime ya. Ịfụnanya anọghị n'ime ya, nghọta anọghị n'ime ya, mana ofu ịmasị wụ na onye nke adịgo njikere ka ị gaga alụwa di ahụ nọ ji alụwa ya alụwa nnọọ ka ị na-eme uvu n'ihi na ịchọgbaghị wet your time ndị ọzọ niile alụgo di. But ihe m na-ajụ gị wụ ihe nke ị na-aga ime echefukwala sị na ọ ga-akwa forever. Ọ kwaghị ihe echi, ọ kwaghị ihe lụọkwa taa nnọọ ihe ma ọ ga-abụ enyi nwoke na enyi nwaanyị anyị nwere ike ịhapụ onye ọbụla taa na echi. Ọ bụ ihe si bịazi ugbu a bịa nwetazie nke a na-akpọ divorce ya bụ mgbake di na nwunye ebe niile. Ọzọ bụ biko ka ị kwụsị nnọọ oke echemeche ya bụ nke ahụ ndị Igbo na-akpọ too much suspect. Nke a bụ ụmụ nwaanyị na ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị na-eme ya bụzie nwaanyị nnọọ like ụfọdụ ụmụ nwaanyị na-eme ebe ọbụla di ha jere nnọọ ha echesi na di ha aghalịgba n'iro ha na-emegharị nnọọ. But ihe dị n'ebe a wụ na nke a ga-eme ka obi ekoro gị n'elu. Ụmụ nwoke kwa nke a dị same thing n'ebe ụmụ nwoke nọkwa. Ị ga-afụ nwoke ọ bụ na nwunye ya eji ọrụ ya buzie n'obi si na nwunye ya na-agba n'iro ebe ahụ ọ nọ. Ya bụ na o nwere obere ihe nnọọ nwunye ji nọ bata late n'ọrụ ọ gara ya ebuzie echewezie o jene nke a na-ebute gịnị mgbake nke a na-ebute mgbaasị. Even ewezuga nke anọ nke a ga na-eme obi na-eku unu n'elu obi aga na-eru unu ala na ebe nke anọ. So ihe onye ọbụla ga-eme nnọọ itinye onye nke gị n'ekpere ya bụrụ ọnwụ na ọ dị gị ọnwụ na nwunye gị nnọọ itinye ya n'ekpere hapụzie nke o jeele ihe ọbụla bụzie echemeche bụ ọ gbatịsịala ezinụlọ dị iche iche. Echefula nnọọ na ajụ ofu ajụjụ ha ejikwana bụ sị ihe gbasara nwoke na nwaanyị a na-enweta baby mamas baby daddies up and down single fathers and single fathers ebe niile dị iche iche ya na-enwetasị ha na-enwe mgbake dị n'etiti ịlụ di na nwaanyị ebe niile ma na-enwekwe ndị na-alụ ọfụma ọ na-atọ gị ogwo na-agụzigo onwe gị ka ị gazie ji alụọ nke gị a na-ajụzi ajụjụ ya were bụzie nke ahụ ọbụdị ọgba agwa ka eji ka na-ebute nke a ka ọ bụ gịnị ka ọ bụ by luck. Echefula nnọọ ndị ga na social media anyị na Facebook, Instagram ya na webụsaịtị anyị kwa nnọọ ma YouTube nnọọ ya bụ Isimbido TV ebe niile ma mụ onwe m na Instagram kpọmkwem @official Geraldine icon ebe a nnọọ ka ị ga-enweta anyị. A ga-abụkwa nwa adunu Geraldine Amaka ka ọ dịwanụ nnọọ n'izu ụka ọzọ. Ndewonu ndị be anyị.